of your smile and all the little things no one will ever know like you. Nahana na mwana mwanso udo derono ụmụnne m na Kristi, anyị gbakọrọ ịka ụka n'uhuruchi a iji wee malite mmemme esi nne anyị na nwanne anyị nwanyị Felicia arachie ya jee nke ọma. Ana m ekele Bishọp nke Awka Diocese, Most Reverend Pauline Chukwuemeka Okafor, onye si m ka m nọ n'isi emume n'ụwa. Na mmemme nke uhuruchi a, anyị na-ayọ Chineke nna ji ike niile ka ọ nara ekene anyị na-enye n'isi nne anyị bụ Felicia. Ngọzi dị iche iche o nyere ya mgbe ọ dị ndụ n'anụ ahụ, ngọzi nke okwukwe a ji were nwee ike ịnọ ebe a ugbu a soro n'aka ụka mesie. A jizi umeala yọọ Chineke nna ji ike niile ka ọ nara aja anyị na-achụ na ekpere ndị ọzọ niile a ga-ekpe n'isi nne anyị a ji ya wetara ya ngwụcha, kpọbata ya n'alaeze n'igwe site na Jesu Kristi onye nwe anyị. Anyị na-ayọkwa otu Chineke a ka ọ bịa ji aka ya hazie ihe niile eje ka ime n'oge a n'isi mama anyị Felicia, ka ha bụrụ ihe ga-enye ya bụ Chineke otito, bụrụ ihe ga-ewetara ndị dị ndụ nkasi obi. Ka anyị were kwuo ekpere anyị gbakwunye na ekpere ndị mmadụ nọ n'akụkụ ụwa niile na-ekpe n'isi nna anyị Pope Francis, onye ọ sọrọ Chineke ịkpọrọ n'oge Noa. Ọ dana ọfụma n'oge oriri nke mbilite n'ọnwụ Kristi, ka ma Pope Francis ma mama anyị Felicia na ndị niile a ga-eli n'oge Noa n'ụzọ pụrụ iche nweta amara nke Chukwu ịbanye n'alaeze n'igwe site na Jesu Kristi onye nwe anyị. Enwe ihe ndị ọzọ dịghị mkpa ị chọrọ ịgbakwunye, tinye ha ugbu a. Gị onye zitere ịgwọ obi chegharịrị echegharị, onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna ịrịọtara anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga wee duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma. Anyị aja gị mma, anyị agọzie gị, anyị esekpuoro gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, oseburu ụwa Chukwu eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, dị nwenụ m Jesu Kristi, so otu nwa Chineke nwụrụ, dị nwenụ m Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nyere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị.
gị onye nọ n'aka nri nna mere anyị ebere n'ihi na sọ gị dị nsọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị Jesu Kristi kachasị dị elu, gị na mmụọ nsọ na ebube Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke onye na-eji nnukwu oriri nke mbilite n'ọnwụ nke onye nwe anyị eme anyị obi ụtọ kwa afọ, were obiọma mee ka anyị site n'ime mmemme oriri ndị a kwesị irute na aṅụrị dị ebighị ebi site na adị nwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chineke n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Peter and John were going to a temple at the hour of prayer, the 9th hour. And a man lame from birth was being carried, whom they laid daily at the gate of the temple, which is called Beautiful, to ask for alms of those who enter the temple. Then Peter said, I have no silver and gold, but I will give you what I have. In the name of Jesus Christ of Nazareth, walk. And he took him by the right hand and raised him up. And immediately his feet and ankles were made strong. And limping up, he stood and walked and entered the temple with them, walking and leaping and praising God. And all the people saw him walking and praising God, and recognized him as the one who sat for alms at the beautiful gate of the temple. And they were filled with wonder and amazement at what had happened to him. The word of the Lord. Thanks be to God. Abọma, ka mkpụrụ obi na-achọ dị nwenụ ṅụrịa. Ka mkpụrụ obi na-achọ dị nwenụ ṅụrịa. Ka mkpụrụ obi na-achọ dị nwenụ ṅụrịa. Ka mkpụrụ obi na-achọ dị nwenụ ṅụrịa.
Luku dere. N'ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ Jesu gaje otu obodo nta nke a na-akpọ Emmaus, nke dị ihe dịka maịlị 7 site na Jerusalem. Ha na-akọrịtakwa n'etiti onwe ha gbasara ihe niile merenụ. Ka ha na-akọrịta akụkọ a ma na-ajụrịtakwa onwe ha ajụjụ, ọ bụ naanị gị bụ onye ọbịa na Jerusalem na-amaghị ihe ndị a niile mere n'ebe ahụ ụbọchị ndị a? Jesu jụrụ ha sị, ihe dị ka gịnị? Ha zara ya sị, gbasara Jesu onye Nazaret, onye bụ onye amụma, bụrụkwa onye dị ike n'okwu na n'ọrụ ebube n'ihu Chukwu na n'anya ndị mmadụ niile. N'otu ndị isi nchụaja na ndị ọchịchị eji rara ya nye ka a maa ya ikpe ọnwụ ma kpọgbukwa ya n'obe. Anyị nweburu olileanya na ọ bụ ya ga-agbapụta ụmụ Izrel. Ọ bụghịkwa sọ nke a, mkpụrụ ụbọchị 3 agachala kemgbe ihe a mere, ma ha ahụghịkwa Jesu n'onwe ya. Jesu gwara ha sị, unu ndị na-enweghị ọgụgụ isi, ndị o siri kwara ike n'obi ikwenye n'ihe niile ndị amụma kwuru. Ọ bụ na ọ dịghị mkpa na Kristi ahụ ga-ata ahụhụ ndị a wee banye n'ọchịchị nke ebube ya? Jesu bidoro kọwara ha ihe niile edere n'akwụkwọ nsọ banyere ya onwe ya, site n'akwụkwọ Mozis wee ruo n'akwụkwọ nke ndị amụma. Ha gagidere bịaruo obodo ahụ nso. Ozigbo ahụ, ha ahụghịkwa ya ọzọ. Ha jụrịtara onwe ha sị, ọ bụ na obi anyị anụghị anya ọkụ mgbe ọ na-agwa anyị okwu n'ụzọ, mgbe ọ kpughere anyị ihe niile edere n'akwụkwọ nsọ? Ha biliri n'otu oge ahụ laghachi na Jerusalem. Ha hụkwara ndị na-eso ụzọ Jesu 11 ahụ na ndị ha na ha nọ ka ha gbakọtara n'otu ebe. Ndị kwuru sị, Onyenwe anyị ebilitela n'eziokwu, o gosikwara Simon onwe ya. Mmadụ abụọ ahụ kọrọ ndị ọzọ ihe merenụ na ka ha si mata onye ọ bụ site n'ịnyawa achịcha. Oziọma nke osebụ ụwa. ọkachasị ezinụlọ ndị be alachie otito dịrị Jesu. Anyị nọ na misa dị asọ nke uruchi maka eme akwamozu nke nna anyị nwanne anyị nnukwu nna anyị Felicia Mmanukwe alachie, onye Chineke kpọrọ n'etiti anyị ka ọ gbalụ 95. A na-anakwa Fada iji na-anọwa excuse maka ọ ya bụ onye dutere m gosi m ụzọ, mana abịarụzie ebe a ahapụ bishọp ọ gafee gbochizie mgbe o ji chọtazi ụzọ ọ na ya ebido n'ụka maka ọ nwere ike sị so ọ bịakwa n'oge kama na ka ndobe ya ebe ahụ. maka na ihe mere na nwata na nne unu nọrọ 95 years, enwere ike unu a na-ebekwa akwa na arụ eme unu and na-achọnụ ka aka si unu obi, so anyị na-akasi unu obi
na ndị nke ya dịzi ebe 30 ma ọ 40 ya amazi ihe anyị na-eme. Nke ọzọ ilotekwala onwe anyị na ọ bịara ije mere gịnị? We will all go the same way no matter the time we spend here on earth. Nke ikpeazụ dịka nna ekwu Cardinal si ikwu, asị onye nwanne nọ n'eluigwe anaghị eje ọkụ mmụọ kwa eziokwu, mana ọ ya agbakwa mbọ nke maka o meghe na ọfụ ome gịnị onye na-ekpere ga-ekpere mana heaven save those who do what? Anyway, na-enye onye na-enye ihe na-eme nke gị. So anyị nwere aṅụrị na anyị nọ n'oge nwa, and iji gosi ọfụma nghọta mbilite n'ọnwụ a na-ekwu, o siri ndị mmadụ ike ịghọta ya ọbụladị mgbe Kraịst nọ ndụ, mgbe ọ na-akụzi nkụzi, mgbe ọ batara n'ụlọ ụka chụọ ndị na-eme ụmụ biznes dị anyị ife ekwesịrị ekwesị ebe afọ na-aba mba sị ha na ọ na ha mebie ụlọ ụka na-aba na-eto omekwa gịnị anya ha narị aga n'elu blọk na simenti ọma ha na ọ na-ekwu maka onwe ya, mana ha aghọta ya. And ihe egosi ya ọfụma na ha ghọtara inuge ntị n'ihe ozi ọma agụla anyị tatakwa ọbụladị ya gaa ife dịka ya nwanne nya ha wee gbajekwu ndị zi osi a na-alụ eme na onye ha na-eche na ha emekwa gịnị ihe a akụkụ igosikwa ibe na-eje nnukwu na mbilite n'ọnụ ha ekweghị na ya aghọtakwu ya wee jekọchaziele ndị nchi obodo na ndị niile ha si ha nsogbu adị jebe na ihe unu ya na-ekwu na ụnụ nọ n'ụlọ eme gịnị eburu ya. Mgbe Jesu nwụchara niile ha wee hapụkwa maka onye bịara iku nwa nwa na-ekubie nwụọ ome gịnị uche ha bụ na ọrụ ihe niile ejere olu let us go is over. Ha wee na-ejere onwe fa and ife akọ ha na-akọ onwe gị anya they have lost every hope. Ife akọ ha na-akọ because ha na-akọ ya Jesu makwa ihe niile na-eso ha na-anụ ihe afọ mgbe Jesu na onwe ya mgbe ha na-ekwuzi ihe mere na Jerusalem nke a Jesu sị gịnị ka ọ na-akọ a sị na ofu ime ha na ọ gbara gịnị ya onye osi ebe ọzọ wee kọọ ihe na ọkọcha Jesu na-esokwa ha ntịrị ruo ebe ha na-anyawara achịcha ha ma na ọ Jesu. So ịfụ na and na ile anya akụkọ ha ma nke akọrọ ụmụ nwaanyị si na nke a nke ọzọ ịma na akọ ụmụ nwaanyị na enwere ka ọ na-adị ọgwụ n'ụwa eme ka hapụ ebe a taa ndị ụmụ nwaanyị na-ebe eme sote so na emecha ụna ọka ọ wụrụ eziokwu emechasị akọ ụmụ nwaanyị so mana the summary na akọ na-akọ akọ ndị enweghị olileanya ndị nwe okwu so mana eziokwu dị na ya bụ na Kristi bilitere n'ọnwụ ndị ọya mere anyị niile ndị na-esi ya ji enwe aṅụrị. Ọ ya kọtara na anyị nọ n'oge kịta na anyị na-akwagodo ihe niile mara ire ebe ọcha na-emere maka anyị ma na katikizm anyị jụrụ anyị kwestion na bụ kis ọ sị onye kere anyị sị na gịnị mere ọ jụọ anyị osoro nwanne nna ya jee o jere nke izu dịka esi gwa anyị ibe agwa Nsụka mechaa jee abụọ gụọ akwụkwọ gụruo na standard 3 ụnụbụrụ otu waseleti gụọ standard 3 ka ọ na standard 3 ọ natarụzie ụlọ o nwere ihe a bịara ime ezi na-ekwu nke mere ebe ahụ ka na ya ma ọ natarụzie ka ọ nataruo ụlọ aka kpara ya onye a na-akpọ Mr. B.O. Arachie si ya chọrọ ịnụ ya anụbadị na nwunye mana ihe dị m ụtọ n'ihe niile ndị alụmdi na nwunye Chukwu gọziri ya ụmụ nke naanị nke saa ka na-eku ume ka atọ kwa eziokwu jọọ so na ihe ọṅụ ka ọ anyị na-ekele na ndụ ya mana ọwụkwa onye na gị ya asị abatara obere ka ị mara onwe ya ahụ gafetesi ya o batara nne ọ na-ayịsị nwa onye ahụ ofe ife esi ya na be ha akateka na-arụ ya aka ibe nke ọzọ ka ọ gaba agaba so na ọ pụtara na ihe iji achịkwa ihe na ụna anyị na-ekele Chineke na nwaanyị ya gbara mbọ rụọ bie ndụ ya n'obodo because ụmụ ihe niile ndị akwụkwọ nnukwu ya n'ọrụ obodo ndị nne women wing ụmụ nwaanyị dị jọ na ndị ụlọ ebe a so o zuru ezu ebe niile ana bie ndụ ya ọfụma were ịfụnanya dedikeshọn ịgba mbọ ichu uchu na okwukwe na Chineke bie ndụ ya. So anyị na-ekele Chineke n'isi ya na-arịọta onye ezumike na-ekelekwa ezinụlọ na ndị be Arachie ụnụ mana si ebe ahụ gaa ịgakwa ebe ahụ ịmanụ ya na mmiri ncha na-eme gịnị. So anyị na-arịọ Chineke nwanne anyị nwaanyị nna anyị Felicia bụ obere ndụ n'ime onye nwe ahụ
nwa n'ime onye nwanyị ekpere ụka onye ezu ike kasị ya niile obi nyekwara anyị n'aka anyị ama na anyị ga-aga ofu njem ahụ ka ọ ga-abụ anyị bisie ndụ anyị nke ọma dịka Chineke si chọrọ n'isi njedebe ndụ ka arụ nke na anyị eze ka mkpụrụ obi Felicia na mkpụrụ obi ekwenu gara aga. Mgbe Jesu Kristi si n'ọnwụ bilite ka anyị rịọ Chineke nna anyị site na Kristi bilitere n'ọnwụ ka onye anyị amara ga-enyere anyị aka ịwụ ndị akaebe nke mbilite n'ọnwụ ya. maka nwanne anyị nwanyị onye anyị ji maka ya gbakọba n'ebe a ka o nweta ndụ zuru oke ka ọ natara mbụ na mmirichukwu bịa soro ndị nsọ na-aṅụrị ebe Kyrie eleison. maka ndị niile nwụrụ n'ime agha nke obodo ka ha nweta udo na aṅụrị nke alaeze eluigwe. Kyrie eleison. maka ndị na-eru uju ka ha ghara iche echiche taa maka ọchịchịrị nke ọnwụ kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ na-akasi onwe obi na site na nchekwube n'otu ụbọchị na ha ga-ezute nwanne ọzọ. maka anyị niile gbakọtara n'ebe a ka anyị na-ezukọkwa otu ụbọchị na alaeze nke ya dị otito. Nna, nụrụ ekpere anyị ji obi anyị niile na-ehunyere gị ka ozi nke mbilite n'ọnwụ Kristi wee biri n'ime anyị oge niile site na ya bụ Jesu Kristi onye nwe anyị. Amen.
Jangan kau nuri haga sachpun na jikene le nara. Nara anye nario o nyawani. Ajan ke baputara la borom mado. Were nwe mmasị iweta n'ime anyị n'uju nzọpụta nke mmụọ na nke ahụ site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-eto gị oge niile o segburu ụwa ma ọ kachasị mkpa n'ụbọchị taa ịja gị mma n'ụzọ ka dị ebube mgbe Kristi onye bụ ngafere anyị bụzi ihe ejiri chụọ aja n'ihi na ya onwe ya bụ ezi nwa atụrụ ahụ onye kpochapụrụ njọ nke ụwa onye sitere n'ọnwụ nke ya bibie ọnwụ nke anyị bịasikwa na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ n'ihi nke a ebe ọ bụ na aṅụrị nke ngafere jupụtara ebe niile ụwa dum na mmadụ niile na-egori ike niile nke igwe na nke ndị mmụọ ọma na-ekwekwa ukwu otito gị ebighị ebi na-asị usekwu ụwa Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụtara n'ebube gị Hosana n'elu kasị elu ọ dị ngọzi onye bịara n'abụ Onyenwe anyị Hosana n'elu kasị elu. Onye mgbe o kwetere ka edunye n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwụkwọ ka o siri mee mgbe e richara nri anyasị o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile ka iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-ahụ ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe dị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya onye gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere etu nzukọ gị gbasara n'ụwa niile mee ka ozu oke na ịhụnanya ya na bishọp anyị Paulus na ndị echiri echi niile n'onyinye ọnwụ ya mee ka ya na ya bụrụkwa otu na mbilite n'ọnwụ ya chetakwazị ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rara ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị anyị na-arịọ ka nyere anyị ihe ebere
ka anyị wee soro Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya nakwa ndị apọstụl dịrị ngọzi dịrị nsọ niile na ndị mere uche gị kamgbe ụwa tụwa keta ekpere ndụ ebighị ka anyị sorokwa na-eto gị ebube site na Kristi bụ onye nwe anyị. site na ya bụ Kristi na isonye ya nakwa n'ime ya na na-edekọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Ọchịchị gị bịa, ebe oche gị n'ụwa, esi bịa n'eluigwe, anyị tata, mee nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara anyị mmehie anyị. Ekwela ka anyị kwere n'onye, zọpụta anyị, anyị na-arịọ osebụ n'ajọ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na njọ anyị ga kama n'okwukwe nke nzukọ gị. Nye udo na-edịkwa n'otu ka uche gị siri chọọ, gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụ dịrị ụnụ mgbe niile. Anyị rịta n'ebe anyị ekele nke udo. Oriri nke nwa atụrụ Chineke etosịghị maka ịbata n'ụlọ ọ bụ eso a ga-akpọ mkpụrụ obi. Amen.
nnata dị nsọpụrụ nke sakramenti nnwale wụchapụ ụzọ ochie anyị niile sogara were gbanwee anyị ịbụ okike ọhụrụ site na Jesu Kristi onye nwe anyị. Ya were asị ka ife niile bịara ebe a amara m ebe m ga-ebido His Eminence my Lord Bishop, ndị fada na ndị echichi dịka General, Prof, Parish Priest, ndị ukwe unu Emeka, Katkis ekụzichara nnọọ Igbo ọfụma mara aka ọzọ Igbo. Anyị ụmụ nwaanyị atọchara m 6 of them. Nwoke ọbụla ụmụ nwaanyị atọrọ ịmaka isi na-adị ya. Ekelekwa m unu. Biko unu chi bịa ebe a ka unu ga-eji wee nakwa. Chineke ga-edu unu na n'udo na ọṅụ. Udo dị n'Jesu. Onye nwe anyị nọnyere unu. Ka ngọzi dịrị aha nke ose buru ụwa mgbe ebighị ebi. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị. Nka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa kwụsịgo ka anyị lawa n'udo. Aleluya, aleluya. Thank you, Right Reverend Professor Alfred Jonathan, the Vicar General, the Columbia Diocese. Thank you, His Eminent Christian Cardinal Peter Paleke, the only Nigerian citizen, and the only Cardinal with. Thank you, friends from Port Harcourt, friends from Lagos and Abuja. So when they came to analyze you,
And if a man gets in trouble, just leave it out on the devil. When you don't let it trouble your brain, goes away, goes trouble down the drain. So away goes trouble down the drain.
Carolina, Yasinda, I'll always see your face, the corner of your smile, and all the little things no one will ever know. Like it was yesterday, won't ever fade away. Goodbye is just a word I will never say. You will never be forgotten. A million days could pass us by, but what is time but just a dream? Oh, I still feel you here with me. You're more than just a memory. Oh, you will never be forgotten. I can't hold your hand or look into your eyes. When I talk to you, it just echoes in my mind. But if hearts are made of dust, and if we fell from the stars,
ọkụ nwa vache na-ekene yo ịgabele na lute ebe nna yo ya jee jie nke ọma jee nke ọma o anyị na-abịa nwa ọgaranya ji ọdụ anabagoko zulike mama anabagoko zulike ọ na-abagoko zulike mama anabagoko zulike onye nwe mkpọli ya ọ zara ya ọ na-abagoko zulike onye nwe mkpọrọ mama na mama zara ya ọ ga-abagoko zulike ọ na-abagoko zulike mama anya anabagoko zulike that you're gone. Why didn't you find it to